ụbọchị ọma na ụmụ aja n'Igbo. Ekenekwa m unu ka tata mara anyị mma. Ụmụada nọ na ya, ụmụ ọkpụ na ya, ma nze ma ọzọ ma ichie ma okoro ma agbọghọ ma ụmụntakịrị, maka na ọ bụrụ sọsọ ndị okenye na-amụta ka esi nri onye ọbụla. Aka m bụkwa nwaada mgba nkwọchi dị mma ofe egwu IJELE onye gboo. Maka ndị na-eso m n'ihe onyonyo na-eme dịka na Facebook, ihu akwụkwọ, ma na YouTube. Mgbe sị ka tata bụ maka ịkụzi n'ụdị dị iche iche eji eri plantain, ndị be anyị na-akpọ gịnị ogede. O nwere ndị na-amarụ n'ụzọ dịgasị iche iche esi eri ogede. Ọtụtụ n'ime anyị chere na ọ bụ mgbe ogede chara acha ye were akwa ma ọ bụ tomato ye ya wee na-eri, na ọsọsọ naanị otu a nke esi eri ogede. Mana o nwere ka ndị mbụ si eri ogede. Unu na-emebichazi ogede, abịa echere ogede ọchachacha eyecha ya, ewere akwa ye ihe kpọyekpọyekpọyekpọyekpa ọ dara adị mma. Irie nri enye gị ihe na-arụ, gosi gị na ọ nwere ihe ya nwa nri na-arụ maka na ọ na-aja ana ka ya nwa nri si wepụta. Maka nri ọbụla si na-aja ana wepụta, irie ya ka o kwesịrị isi wee rie ya, ịfụ na ọ ga-enye gị ihe a chọrọ. Tata bụ maka ogede. M ga-egosi unu ụzọ dị iche iche esi eri ogede. Nke tata anyị ga-eji ncha, ihe ndị be anyị na-akpọ ncha. Anyị ga-agba ncha ka unu fụ ka esi agba ya nwa ncha. Ya nwa bụ ncha eji eri plantain bụ ogede, ka m chọrọ igosi unu ihe eji ya agwọ ya nwa bụ ihe eji ya agba ya nwa ncha. Mana ogede m tupu m wee mewe, esichago m ogede na ogede esichago m ya, tinye ya n'ọkwa eji eri nri. Ọ dịgo ready. Nke a bụ mmanụ eji ya agba ncha. Nke a bụ ụkpaka eji ya agba ya nwa ncha. Nke a bụ ngụ. Anaghị m etinye akanwụ, naanị ngụ ka m ji agba ncha. Nke a bụ ụtazi, ọ na-adị mma n'afọ. Nke a bụkwanụ ogiri, ya bụ magi ndị Igbo. Nke a bụ nnu, onwe na-amaghị ihe nnu. M ga-akụziziri unu ka esi agba ya nwa bụ ncha. Ịbịa ga-ebulu ụzọ tinye ngụ. Itinye ngụ, ga-etinye ose one ọbụla ị chọrọ. Itinyecha ose, ga-etinye mmanụ. Mmanụ eji agba ya nwa bụ ngụ na-adị n'iche n'iche. A na-enwe nke eji esi nri, ya bụrụ nke eji agba ngụ. Mmanụ ya na-arakọ arakọ ka o wee nye gị ihe a chọrọ. Ịgbatụ obere, ga-etinyekwa mmiri ngụ ka o wee nye ihe a chọrọ. Mana mmanụ a tupu m nwa etinyewe mmanụ ebe esigori m ya n'ọkụ, tupu m nwa etinyewe ya ebe a na-esi mmanụ ya n'ọkụ, maka na ọ bụ mmanụ abacha. Ọ bụrụ na ọ mmanụ na-abụrụ mmanụ eji agba abacha ma ọ ncha, ọ ya agbavọ. Itinyetuo mmiri nkịtị, maka na itinye ngụ nnukwu ọ ya na-eme n'ire. A na-etinye ngụ obere, itinyetu ya ga-etinye mmiri nkịtị. Unu fụrụ ka o si ama mma. Ihe a bụ nri ndị gboo. Ọ ka nka gosi unu na ọ nwere n'ụdị dị iche iche esi eri ya ma bụ nri, ka onye gị ihe a chọrọ. Ọ bụrụkwa nke ọ na-abụ ụmụ agbọghọ anyị mee ugbu a, ha were ma magi, were ma ihe ma akwakọghị na ya. Nke a bụ ụkpaka. Itinye ụkpaka gị. Nke a bụ ogiri. Nke a bụ ogiri ụgba. Ọ ya bụ magi nne nna anyị ha. Ọ ya bụ ogiri ụgba. Ị ga-etinye ya nwa bụ ogiri. Itinye one ị chọrọ.
mụ abụ m onye hụrụ ogiri n'anya. Ana m eri ogiri nke ukwuu. Otu ogiri anaghị ezuru m na ya ntinye ka o wee nye gị ihe ị chọrọ. Anụwago m ukpo ya. Itinye ga agbarie ya. Ịgbarie ya. Ịgbarichaa ya. Tupu gị wee tinyekwa obere mmiri ka o wee rọkọọ. Maka na ngụ adịgo na itigodi mmiri nkịtị ọ ka ga-arọkọ. Unu ahụrụ ya? Ndị be anyị o mekwana ọ dịgokwa n'oriri. Mana ya nwanwụ ncha agaghị etinye nnu na ya ma ọ bụrụ na ihe ha ericha ya n'ụbọchị ahụ, maka na nnu na-agbavọ ncha. Ihe ị ga-eme wụ ya na ụtazi anaghị etinye ya oge. Ọ bụrụ na o nwere onye pụrụ apụ idowere ka ọ bata ka o rie, etinye na ya nnu belụsọ onye ahụ abatara. Ọ bụrụ na onye ahụ bata iwe tinyere ya nnu, maka ọ bụrụ na itinye ya nnu wee chewe onye ahụ, nnu ya emebi ya nwanwụ ncha ịgbara. Kpata onye nwa na-asị na ozikwe ncha ka a gbara ihe anọ. Ihe ị ga-eme bụ ikupụta nke gị nke ị ga-eri. Akwụkwọ nna chọrọ idofe edofe, idofedo nke a echi ọ naghị emebi emebi. Ọsọ naanị nke ị ga-eri itinye ya nnu, itinye ya obere nnu, i were ụtazi maka ndị na-alaiki ụtazi, maka ndị chọrọ iji ụtazi were iwerezi ụtazi ndị nwe erukwena. Ndị be anyị ya nwawu ga-eberegokwa na mgbagbu. Ọ ịkụwazi ngaji n'eze. Ejikwa m ngazi eri ibe nji eri iwe aka kpọchasị ya aka ha ike. Anya nwe ibe wu ngaji ibe a na-akpọ ya n'oge mgbe ochie wu eke igwe n'ihi ogede. I were ya suru ri nwe na ịchọ tọnụ ya nakwa ya. Ọ ibe ka nne ochie ebe na-eri mgbe ibe m so na m ri ya. Ndụ na nne m. Ndị be anyị unu ka chetara na mụnwa sị na aga m akụzi ya n'ụzọ dị iche iche esi eri ogede. Maka ndị na-achọrọ isu ya esu ka m kụziere unu ka esi ga-agwọ ya agwọ. Ọ bụrụ na ị ga-agwọ ya n'ọkụ iji wee gba ncha, ịma na ị ga-ericha ha niile n'oge ahụ ị gwọrọ ya. Ya bụ na ị ga-etikọta ya nnu. Ọ bụrụkwa nke ọ na-awụ agwọcha agwọ edowe ma ọ bụrụ na ị gbara ncha gị n'ụdị a, maka na ụdị awụ ụdị mmụtara ndị be anyị ji agba ncha. Amara m maka ndị obodo ọzọ. Nne ya ọ bụrụ na ị chọrọ iri ya ona, ị ga-ebi ya ebi dịka onye isi were chọọ. Onye ọbụla isi wee chọọ ibi ya ebi, ịchọ ibie ya okpokpo, ịchọ ịwa ya ka ji. Ma ya bụrụ na ya nwawu ihe na ibiri ya ka isi wee chọọ, ma ya bụ na ya nwawu ihe na ọ tọrọ gị ụtọ, unu na-aghọta, chọọ ibie ya ebie. Ka ị pinyechara onye ị ga-eri, ga-etinye ose, ga-eweta nnu otu unu si eri nnu, ga-etinye ụtazi, ọsọ gị akwụkwọ aṅara ga-etinye na ya, werezie wee gwọọ ya agwọ. Onye ọbụla ị chọrọ isi wee gwọọ ya, gwọọ ya. Abụ m onye ọ na-abụ ngwọcha ihe ncha, mmiri ncha
Ahụrụ m mmiri ncha n'anya aka m ji wee mee ya mmiri ncha wee pụta karịa ogede dị na ya. Ya mere mụ nwa na-ewere ogede ma na-ekuru mmiri na-aracha. Ahụrụ m mmiri ncha n'anya. Ole aga nzikwa agwọ nkwobi m mmiri ncha na-atụ ya ọfụma. Ọ dịgokwa nkwozi aka wee nene ya nwa bụ nni nsiri ka unu wee fụ na ọ bụrọkwanụ nni ọjọọ ka anyị na-akụzi ya. Lee ya. Ọrụ gị ya nchọrọ. Ụdị nri a anaghị eji ngaji eri ya. Ịkwụọ aka ọfụma, were aka na-ebuli ya. Ụmụnne m, aka m ga-akụzikwa n'usoro ọzọ eji eri ogede. Mana ya begodi ebe a tata. Ka emesịa ka nri tọpụzie nne m. Ka hapụ ịnọpụ na onyonyo wee richapụ ya ka unu wee sị, "Hey, ọ na-eri ka nri." Ndewo.